mba United States nke America bụ eze ego ụwa, Nigeria na-ebe akwa ego. Ekele m, ọ bụ m Chukwuma Ogbonna. Na United States America ka Nigeria si ṅomiri usoro ọchịchị ebe bere ugo bere eji achị ala anyị. Na ya bụ usoro, kwa steeti, otu ụlọ ọgbakọ mmebi iwu House of Assembly maka ọchịchị etiti, ụlọ ọgbakọ omebe iwu abụọ Senate na House of Representatives, America na-akpọkwu nke ha Congress. Ka ọ dịbe oke ka ọ dịbe ogene, n'ụdị na Nigeria nwekwuru otu ụlọ ọgbakọ omebe iwu House of Assembly kwa steeti na nwee ụlọ ọgbakọ etiti maka imebe iwu abụọ Senate na House of Representatives. Ọnụọgụ mba ndị America dị 340 mmadụ anọ, nke Nigeria dị 237 mmadụ. Ọdịka ọ gbakọnyechara obere ụma. Ọnụọgụ ndị ụlọ ọgbakọ etiti America dịka o si gbasata Senate dị 100 mmadụ, nke Nigeria dị 109. Ọ ga-abụ maka nkụ dị na mba ghere mba nri ma eburu n'obi na ndị nke anyị ji 9 n'ọnụọgụ wee gaa ha. Ọnụọgụ ndị ụlọ ọgbakọ etiti House of Representatives America dị 435, nke anyị dị 360. Dịka o si gbasara obodo ibu n'ụdị obosara ala, osimiri na ngene dị iche iche obodo nwere, America ji ụzọ 10 ebukarịa Nigeria. America nwere steeti 50, Nigeria nwee steeti 36. Ihe gbasatara ụgwọ ọnwa ndị ụlọ ọgbakọ etiti, wezụka ndị isi ụlọ ọgbakọ etiti, Senate na House of Representatives United States America, ego nke ha karịtụrụ. Ndị Senate na House of Representatives ha na-eri $14,000 na $500, nke a bụkwa ọnwa. Ma Senate ma House of Representatives, ego a pụtara $20 n'ụma n'ego Nigeria laa. Senator Shehu Sani nọchitere anya mpaghara Kaduna n'ụlọ ọgbakọ Senate n'oge gara aga, nakwa Senator Elisha Abo nọchitere mpaghara Adamawa steeti n'oge gara aga, ekwuola n'oge ha nwere ohere ịza ajụjụ n'ihe mmemme okwu akpụ n'ọnụ na telivishọn na ndị Senate ala anyị na-eri gafee ya bụ ego ndị Senate na ndị House of Representatives America na-eri, mana ndị House of Representatives ala anyị anaghị eriru otu ahụ. Abịa n'aka ọnụ, ndị ụlọ ọgbakọ etiti, Senate na House of Representatives America na-abụ
asa anya ihe gbasatara nrụrịta ụka nakwa ntụle ka ọlụ gọọmenti dị iche iche si aga n'ụdị igbochi ọdụ ghara ekwe. Na-abụkwa ebe dị kpatara aka ichere aka ekpesara na ihe gbasatara ịnọchite anya ndị obodo wee na-abụkwazị anangarị. Ndị nke anyị na-abụkebe ekwere nke dị kara n'ụdị ihe nkwụ gbatara nwụọ n'oge nrụrịta ụka nakwasị ihe gbasatara ntụle ọrụ gọọmenti dị iche iche otu ha si aga maka igbochi ọdụ ghara ikwe. N'ọrụ nkwụnye ego okike ha na-asịba na maka ọrụ mmepe ogbe dị iche iche nke ndị be anyị na-ahụba ka aba nrafu ma na-ana ngarị dịka otu onye n'ime ha Sinetọ Natasha Akpoti Udoaha si mee ka ọ pụta ihe. Ọyanụ oke iso ngwere maa mmiri n'ụdị na atụrụ nụrụ na ibe ya na-amụ nwa jee mụọ nke isi ya aka ya aka. N'oge ọbụla ndị ụlọ ọgbakọ etiti ala anyị nwere ohere ịza ajụjụ onyonyo telivishọn maọbụ n'ụlọ ọrụ redio gbasatara ụgwọ ọnwa ha na-ada ekwube n'ụdị ịga agụgọ na ego ole ahụ a sị na ha na-eri na ha anaghị eriru ya. Etere ụgba etere ose gbagoro gbada, ndị be anyị kwenyere na ụgwọ ọnwa na ego mgbuchenye ndị ụlọ ọgbakọ etiti ala anyị nọ n'enyi nke ndị ọrụ gọọmenti dị iche iche nọrọ n'iwu nakwa ọkwa. A wee na-asịzi na ọ dị mkpa ka ndị ụlọ ọgbakọ etiti ala anyị kwere maka onye boro ibi na agụgụ ya bụ yipụ akwa wee tee ụlọ techisi ọnụ agbụsị. Ụdị onye gburu achara ibi ya egburu, onye akpọla ibi ya onye ikoli. Ụdị ga-ebelata ntamu na ịdị nwere maka na ekwe sịrị na isi nwa ya na-atụ ya egwu egbukata ido otiba. Ebe Naijiria na-ebe akwa ego n'ụdị gosiri na ọ bụ onye mkpọmkpọ n'ihe gbasara ọnọdụ akụ na ụba, ala anyị kwesịrị ịṅomiri ibe ya ndị dị ka Ghana, Portugal, Denmark, Switzerland, Costa Rica, Tunisia na Uganda na-enwe otu ụlọ ọgbakọ etiti maka imebe iwu. Ozi Ugo anyị nke taa wee bụrụ na onye gba nkịtị bụghị ya ama nna ya, o ji nwa nkịtị isi ọtọ onye nwe ya. Ofe dị mma ụtara dị mma, akpịrị ekwebezi ya na nwụchụla ha. Abụ m Chukwuma Ogbonna.